Yon buggy beba. Yes, sir. Okay, man, you will ever back up on social media. Yes, sir. Ngadi room a wagon interview. Yes, sir. The way for now, like a billion to get a maso. There are no side that man hung off ma. La, so get away for now of mama hung off ma. Turn answer. We're going to reverse it, yeah. Where are Sobia, ma? Where are Sobia? Whatever vast Biama Fernand de K for Takurano from Ike, Bamano, La Laps or boy. A get him a more long one. A move finish you tap from out dot Potaman and Laps Apara. Oh, evil. Nagadimra. Oh, evil. Get a weave. Very no gishi from Ike dot to na la yiri pole electric. E mola nwa gese mba gebe igwa m no wibu. Mba. Hibro wibu Chineke agbaga ọkụ. Mba. Onye magagha amụ a. Ele akwara amụ magagha ihe from azụ. Ọ dịghị sa. Gịnị wa ọ dịghị? Ọ dịghị vene ga-agata gị from labs Ike. Dọtụ na labs abara ba akwụghị. Ọ wibu sa. Na gịnị weave? Ekpọrọ gịnị weave? Enwa bingo. Come on, weta aka nga hisha nyama mamre. Weta aka nga hisha nyama mamre. Odi ike ka ịpa nọ na dị onye lụrụ la gịnị mere? Sir? Ike ha like this na dị bụ onye kwuru logo shiki. What happened? Ọ nọ na Brian. Ọ nọ na gịnị? Ọ nọ na family anyị. Abụrụ na abụrụ bụ ike. Where phone gị? Where phone ante when you of ma? Where phone ani hugi? Where phone ante when you hugi? To when you hugi? Let him need to win who prepared meter. Oh, it's in home good. What patali who of my guess no what? Let him who is ye prepared boss who prepared meter. Oh, it's in home the bishop. Onye were bayro anonga. Okay, yem bayro. Is that full, eh? I'm 26 years. It's your mole. I'm moving more. I be moving when let her courage the wagon from Ike, to run a lapse of work. Huh? Oh, it's at home with the bishop. Oh, Tahogade. Oh, Tahogade. I got all I had to. No, sir. Gịnị ka ị na-arụ? M na-eme isi. Gịnị ka ị na-arụ? M na-eme isi. Kedu isi na-awọchị m? Eshi m Imo Steeti awọchị gị. Obo. Ebe na Obo? Alike Obo. Ewekwa na onye ebe? Ahụ m onye Alike Imo Steeti Obo. Ebe na Alike Imo Steeti Obo? Ike na Nzizi. Alike Imo Steeti Ike na Nzizi. Ebe na Ike na Nziza? Ogwogara anya. Ebe na Ogwogara anya? Family Church ụzọ dị mma. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 4. Iji aṅụ goof? Mba.
iji aṅụ shisha? Mba. Enwere mgbe gị na nwaanyị ibe gị mekọrọla ihe? Mba. Iji ụmụ ole? Amụbeghị m nwa. I wepụla nwa mbụ? Mba. I nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba. Atala gị mbụ tagide gị ga-etie kemon? Mba. Iso na ụmụ nwaanyị ndị na-eji eti hada? Mba. Onye yahoo na businessman ele onye ka like ka ọ na-ata gị? Businessman dị oke. Mmiri ara ọgbagha gị n'ara? Mba. Mkpụrụ ara gị nwere mgbe otu dapụrụ n'ime ha abụọ? Mba. Enwere mgbe ị chọrọ ịlapụ ụra gị were standing fan dewe n'etiti okwu gị otu a gị gbara ọtọ ya ekue gị n'ihu gị ike gị? Mba. But m na-eji standing fan ihe ọrụ. Ihe m jụrụ gị ideweli ya n'etiti okwu gị bụ ọha ike like this ele ekuba gị ike? Mba. Ị gbaala ajị? Ee. Ajị ike ọ ka dị ọnụ nga ahụ? Mba, m na-akpọ ya akpọ. Ma ahụ eze gị. Na family unu nwere onye ohi? Mba. Onye aṅụrụma? Mba. Onye unu ọ na-anwụ ọnwụ okporo ụzọ dum? Mba. Mba. Iji aga ije abalị? Mba, o mechiala shop m ala ya dị. Ele time ị na-eje emechi? Na-emechi around 6 o'clock. Kemgbe ị pụtara ụwa mmadụ ole tarala gị? Ofe onye sa. Ele agwa ọjọọ ịmawa agwa gị na-adịghị mma? Enwe m agwa ọjọọ lesi m ichite m iwe ere m abawa mba ọbụla. Ele agwa ọjọọ ime ị nwere na-adịghị mma gị si nwe ha agwa ọjọọ? M na-ewe iwe ọkụ. Ị na-ewe iwe ọkụ? Iwe iwe ọkụ ele otu ị na-esi aba mba gị? Koshi ebe ọsịsọ fụ ebe a. Koshi ebe a fụ ebe ọsịsọ. Ọ naanị biko shi ebe a pụọ ọsịsa? Ikwu eziokwu meso ejikwu eze. Ikwufu okwu mbụ na ọbụla ọsịsọ na-emechizi ọnụ. Wepụ aka n'okpuru fonu gị. Weta ọnụ close to your phone. Weta ihu gị close to your phone. Ịsọ gịnị? M si kwuo too much mbụ na ọ garị fụ ọkụ ma emechizi ọnụ. Ị nọrọla otu aka aba mamara n'ahụ ya? Mba, ọ mgbe m dị ntakịrị. Ele ihe that boy e gwara gị iji kwere ya ata gị? Ọ sọ chọrọ elu m. Ọ chọrọ ịlụ gị? O nyere gị indomi? Ọ na-azụta m foodstuff. Indomi na? Indomi ma rice na ihe ndị na stashọn. Ya zụtara ya? Ọ zụtara gị aga ekwere bọhere? Or no with me, or no close to me, or far distance. Ele ebe ọ nọ? Owerri. Ele ihe o ji rataruo gị n'aka ya? All love and attention. O ji love na attention? Ele ihe mere ndị love ji nwa ugbu a? Ọ chịtụrụ mme. Ọ chịtụrụ gị? Ga-efụta onye nke na-aga meet na-awụnụ Jizọs. The second person that he meet na-awụ Jizọs akwa ya? Ejide m ya nga o chịtụrụ mme. Ijidere ya? Ọpa mmakwa ukwu gị ka ọpa ebiri gị? Ele onye ọpa? Mba, ọpa mmakwa ukwu mgbe tọpa onye tọrọ m. Ọ para onye tọrọ gị?
Mgbe ị hụrụ onye ahụ bụ gị na onye ahụ hụrụ ịkpọrọ ya ntị ka ịkpọrọ ya nne nne. M kpọrọ ya ntị. Esi antị nnọọ. Antị ahụ mgbe ahụ ị hụrụ antị ahụ ya enyi gị nwoke ahụ nọ antị ahụ ọ gba ọtọ? Ọ ma tọwe. Ele nga ara ya ha ara gị na ele nke ka nke m ka nke ya. Ara antị ahụ. Ọ dị slim. Dede ataga gị ele ihe gwaga the guy. Ihe m gwa gị ya? Onwe ihe m gwa gị ya? Ọ jọs ataga gị enwe ihe i kwuru. M just na-amụ ọnụ dịghị ọzọ nkwuru. Ịmụ ọnụ chọrọ gị sị m na ọ dị first time gị. E were amụchi gị n'Otele first time gị ga-eme ọnụwa ama ọnụwa. Onye that's first time gị nwoke tara gị ịsọ na ndị otu onye tara gị your first time gị bido morning. That means akụpụle hụgo pije otu Otele gị kemgbe gboo. That's the first time I meet nwoke atapụ gị bido mọ ọnụwa. First time for second time or third time. O ji mutation mọ. O ji ọsọ gị mọ ọnụwa otu ole. Ewo chimo. Ọ otu o si kụziri gị ya? Ọ sị gị tiwe ewo chigo. Morning na-atọ ụtọ. Ịchọ m kụziri gị ma kụziri gị bọtụ nke a awụghị ezigbo mọna ọ ji eme nwoke hapụ nwaanyị. O mere ya so that ị ga-ahapụ ya ọsịsọ. Kwe na ihe m gwa gị. Ewo chimo. Next time nwoke ọbụla bịara around you ị na ihe m kwuga? Atama ahụ gị ị eme ọnụ ị na ihe m na-agba gị na gị iti m obowo ọkwa ịnụ ihe m gwa gị na mse obo good. Genotype gị? AA. Blood group gị? O positive. Nwoke ọbụla jụrụ gị ihe iji eti obo ga-eso ọmọnụ gị na ị dị proud of your community. Ịnụ ihe m kwuru na? Gbaa phone number gị. 070 255 06236. Buru ya n'obi na ha ga-abịa ha na buru ya n'obi that na most of them abịakwa hụ bịa ịlụ gị kpọrọkwa ha ụfọdụ ha pakwa ọrịa kwe na anụ gbagharịa phone number gị. Ịwa ọchịchalị ya kwa izu ole ike ịwa ọchịchalị ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out subscribe or like ya get share ya ọwara ya agbaghị. Watch it ya get back get just know what ya taku share the game for what? Subscribe or for this place Chineke agbagoko. For interview Chineke agbagoko. Sorry sir. Ibranga for interview. No. Then let him send them request nga. I'm never for me now. I'm church anyway. Then why did you send them request? Because actually came in interview. Each of can make interview. Yes sir. Oh yeah, what put hand that hit me na your mama on your. So if you remove him, he go pay me. Mark yes grab beke. Mark you bring gas grab beke. Sorry, we pay off more. Ah, you therefore 24. Ya were phone and when ala kwe man yo wala emere eba ga ba na social media ni ne nga ni room e interview. Yes sir. Were phone and when ala ga bi to ke lazo. Okay. Lazo Chineke agbagoko. Lazo. Tano. Eish, we pa kaga na zikere. Were reverse bia. Ya were phone gi. Sir? Ya were phone gi. Okay.
onye anaghị pa like this gịnị ka iji ticha n'ime obi gị enwere fom itiri n'ara gị Okay, Imbra, ano mniro say Imbra. bra gị woke up fom Oh, no ma, abu fom. aha gị Chidalu onye Nwachukwu. ịdị afọ ole 24. ọkwa ma na ihe ọbụla m mere nga agaba na social media Chidalu Nwachukwu Yes, sir. Chidalu Nwachukwu Yes, sir. nne gị na nna gị ọ dị ndụ Yes, sir. ka ebe isi na-anọnyere anyị Imo State. wepụ aka na ntị gị ahụ wepụ aka na ntị gị dewe kamera n'ihu gị ka ebe isi na-anọnyere anyị Chineke agbaghị ọkụ Imo State, Owerri. ebe na Owerri Nekede. ọ ya were aka klin ihe ahụ sajimara n'ọnụ n'otu osi iche egbo were aka klin ihe ahụ fajimara n'ọnụ nwa bingo nwụrụ ahụ Bishop, enwere m eji m ya aka ka m ga-eji hicha ya n'oge stem maka enwe n'iwe aga m ete ya ọzọ. bọkịsị anya gị ahụ mana ahụ anya gị ọfụma bọkịsị anya gị egbe na-evu amụ iwu onye ebe Onye Isunjaba. Isunjaba. ebe na Isunjaba Umuduru. Isobi isi Umuduru. My bent. ị gara ụlọ akwụkwọ mahadum No, but m ga-eme this thing next year. ị ga-eme gịnị No, sir. gịnị ka ị na-arụ Ana m eme makeup and anọ m under event planning. gị na onye bi Sọnsọ m bi. ihe mere na iji hapụ nne gị na nna gị sọsọ ka ebiri No, mgbe m ga-eburu akwụkwọ university last year. So the thing did not work out and I already paid for lodge that time. So ọ mere njibiri sọnsọ m. iwu onye akwụla No, atụrụ a na ewu ndị anọcha nga ahụ ele ihe mere na iji biri nga azụghị atụrụ ele ihe iji biri nga azụghị atụrụ na ewu amakwa m ebe m furu ụlọ sa. iji ụmụ ole Amụbeghị m nwa. ele ụdị nwoke ị chọrọ nwoke na-eme yahoo ka ị chọrọ nwoke nwere biznes ka ị chọrọ nwoke ọrụ bekee Business. enwele mgbe ara gbarala gị No, sir. enwele mgbe a gwara gị sị ị na-eme ka onye ogwu mmiri No, sir. enwele mgbe ị n'otu ike akụmaghị ụkọ Anụ m ihe ikwu. ị na-eme nwaanyị na nwaanyị No, sir. ka agwa ọjọọ ịma nọ gị n'ime ị na-alaikịrị Adịghị nke m ga-echeta. ele agwa ọjọọ ịma ị nwere na-adịghị mma ị gbaala ara mbụ No, sir. iji aṅụ amụ No, sir. ele ara ị na-ala gị ka aṅụ ọgọ wara aka ịkpa kọwara nka nri Anyone, enweghị nke m dị special. ụmụ nwoke ole tarala gị No, I can remember. Abụọ. ndị atara gị ele m ga ha nọta ga ugbo ị chọrọ admishọn kọwa afta ya mgbe ị nọ na nke mpaghara mpa gị Mgbe m chọrọ admission. ugbo ị bịara poli ka a bịara taa gị No, like how come my family has that time? Abịabeghị m Owerri that time. mgbe ha tara gị ele ihe na-agwa ha Nwunye m na-agwa ha. ijiri aka gị gbaa nwoke enyi mbụ No, sir.
Genotype okay? AA. Blood group okay? O plus. Attack in anyo. Yes, sir. Again, you let me win. Hey, I know come on, sir. So I didn't meet you. What phone number? 090 31 37 89 38. What area? 090 31 37 89 38. Genotype again. AA. Okay. Congrats. Thank you, sir.